Archbishop province nke Niger na Bishop Diocese Ọka ụka Anglican bụ Most Reverend Alexander Ibezim akpọkuola ndị Knight nke Diocese ya nakwazi ndị ụka Kraịst n'ebe niile ka amakudo ịfụnanya gbakọta akpọmasị na enweghị mmụọ mgbaghara azụ. Ya bụ Archbishop kpọrọ oku a n'ọgbakọ ntụgharị uche retreat afọ 2024 n'ụbọchị ezi Friday nke otu Ọka Diocesan Council of Knights were ọnọdụ na St. Peter's Anglican Church Amawbia. Emmanuel Chigbata jere ebe afọ nụrụ akụkọ wetara. Dịka ọ na-agwa ndị bịara ya bụ mmemme okwu ka Archbishop Ibezim onye nke gbadoro okwu n'isiokwu nke bụ nna gbaghara ha rụtụrụ aka na mkpa ọ dị mmadụ ịgbaghara ibe ya ma kọwaa na mmadụ ibu iwe n'obi adịghị mma. O mere ka amata na Kraịst gbaghara ndị megidere ya n'oge a na-akpagbu ya ma mee ka amata na ọ kwesịrị ka ndị Igbo bụrụ ndị ga na-agbaghara ibe ha ka ahụhụ ha na-ata wee belata. Ọ kpọkwuru ha ka ha bụrụ ndị na-enwe ịhụnanya na-akwado ịdị n'otu nakwa udo n'etiti ha. N'okwu ya ka prezident nke ya bụ kansụl bụ ọkammụta Ima Ezenwaji kelere ndị Knight ahụ maka nkwado ha, gwa ha ka ha bụrụ ndị ga-etinye uchu ndị fụ na ọlụ Chineke na-aga nke ọma. N'akụkụ ya onye bụ chaplain Council of Knights na Diocese nke ya bụ Ọka bụ Venerable Onyinye-Chukwu Ilione mere ka amata na ebumnobi ya bụ ntute mmụọ bụ na iji wee kwanyite okwukwe ha ma fụ na ha bụ ndị na-anọchite anya Kraịst. Onye bụ osote aka na-achị steeti ya bụ Dọkịnta Onyekachukwu Ibezim nakwa onye isi Mothers Union Girls Guild Young Wives Fellowship nke Province of the Niger bụ Dọkịnta Chioma Ibezim sonyekwere na ya bụ mmemme. Emmanuel Chigbata maka akụkọ ụwa ABS.